ihe hihere gbalaga ka ọkụkọ jere na-egwu ọnụ. Ekele m n'ozi oge anyị nke nwanne ụnyaahụ. Anyị kwuru na ọ bụ naanị Kenneth Okonkwo kwutoro Peter Obi na o ji ya anya ọcha mee vụgavụga nke ihe ọ pụtara ya pụta chekwe akwụkwọ nhọpụta vootu atụọrọ ya n'oge ọ zọrọ ọkwa onye isi ala n'afọ 3 gara aga. Onye ọzọ sokwutoo Peter Obi n'ụdị ya bụ Yusuf Datti Baba Ahmed, sotere Peter Obi n'ọkwa n'oge ịzụ ya bụ ọkwa onye isi ala. Olileanya ha ọ bụrụ ka Peter Obi kwofere ndị uwe ojii na ndị ọrụ nche ndị ọzọ n'ọrụ n'isi ụlọ ọrụ INEC kwoba jiri aka ya gụkọ ka nhọpụta siri gaa ma kpọrọ ndị ala anyị. Echeghị m ọ ya bụ na atụmanya ha bụ ka Peter Obi rakwunye ọgba aghara tika tikpọ suka tigbuo gbagbue. Ọ sịrị nwata nwụdo nkapụ ọ ga-ebunyekwu ya mmiri ekwe aka. Ọkwa anyị kwuru ka Omoyele Sowore, onye anyị chebere na ọ bụ ọnwa atụ egwu anwụ si rie mbọmbọ ọsọ ụkwụ eru ala na Abuja ụbọchị 20 ọnwa 10 afọ 2025 n'oge ngagharị iwe ọ chịkọbara ka a tọrapụ Nnamdi Kanu, ka ndị uwe ojii gbaliri egbe elu gbakenye ikuku ose mmụọ tear gas n'ebe ndị ngagharị iwe nọ. Ụlọ ọrụ INEC na NEC jekọtara kwụsị n'ike ka ọ na-agụpụtara ndị ala anyị ka nhọpụta emere na 3 gara aga 1993 si gaa n'etiti mmadụ abụọ zọrọ ọkwa onye isi ala n'oge ahụ, MKO Abiola nke SDP Social Democratic Party na Bashir Tofa nke NRC National Republican Convention. Ndị agha na-achị ala anyị n'oge ahụ mesịrị kagbue ya bụ nhọpụta, nke mere ka Chief Abiola si mere ime ndị ala anyị kwenye na ọ bụ ya meriri na ya bụ nhọpụta, tie anibe na ya ekwelekwa ka ngwere gbaa ji na ya agaghị ekwe ya, n'ụdị kpatara ngagharị iwe n'akụkụ ala anyị dị iche iche. Ka a nọkwunyere ka ndị agha kagbusiri ya bụ nhọpụta, Chief Abiola mara ọkwa na ya bụzi onye isi ala n'ụdị eji kpụrụ ya kpọchie, nke mere ka ngagharị iwe nke Lagos bụrụzịa obodo aga acha acha. Sir Michael Otodola na-achị Lagos steeti n'oge ahụ jere rịọ General Sani Abacha bụ ọchịagha izugbe ndị agha ala anyị n'oge nwa enyemaka nke ndị agha inye aka kwụsị ọgba aghara ngagharị iwe na Lagos. Ndị agha ndị soja wee mee nke o ji bụrụ ha ya mgbọ aghara n'ụdị kpatara ọnwụ mmadụ 11, ole na ole n'ime ha abụghị ndị ngagharị iwe, n'ụtọ kpatakwara ọtụtụ ọlụsị. Chief MKO Abiola mesịrị nwụọ n'ụlọ mkpọchi. Anyị wee na-ajụ ka ọ ga-abụ ụdị ọnọdụ a ka Kenneth Okonkwo, Yusuf Datti Baba Ahmed nakwa eleghị anya ole na ole ndị ọzọ kwenyere na Peter Obi eji ya anya ọcha mee vụgavụga nke ihe ọ pụtara ya pụta
chekwa akwụkwọ nhọpụta vootu atụọrọ ya n'afọ 3 gara aga, ka ọ bụ ya ka ha chọrọ ka Peter Obi tinye ndị ala anyị na ụda pụrụ ịnọ na ya chọbakwuo Peter Obi na onwe ya achọ sọkwa ọ webụrụ na Peter Obi kwesịrị otuto maka otu o si hụ na akwụkwọ ọ gbara na-aghọrọ ya mmeri nhọpụta gagidere tutu ruo n'ụlọ ikpe mkpesi ọgwụ ala anyị Supreme Court eke ikpe ka esi kee ya, o were ya ka o si hụ ya, jere mmụọ anụ gbala taa echibọnta ebuledu azụ ọbịọgụ na-ete ụgba na unye na ahụ ọchabazi ọcha nke ọ chafodoro, jiri ihu na anya n'obi umeala wee pụtakwa maka nhọpụta nke afọ 2027 n'ụdị o ji na-afịọzi ebe niile Obi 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 Obi. Abụ m Chukwuma Ogbonna, onye ọma. Kedu ka ozi ụga si masị ma ọ ka o si masị gị? Biko mee ka amata na ohere like maọbụ comment agha na izigara ya ndị ọzọ.